Lọkụ ka ndị polisi ahụ nwe sọsọ lọkụ a sọsọ lọkụ ka ha nwe ọ bụ na ahapụtụkwuru m ebe a ha nọtụkwu ebe a anọkọ m ebe a na-abara mba sị ọnwụ na m nọ ebe a nọọsụ ebe a 3 days ọnwụ na m nọ ebe a 3 days emebie m ihe ebe ahụ mmebie ihe enwe mgbe m megidere bagide mba gaa ka nje aka kwatuo protect eji protect ebe a ndị mmadụ na-etu m Master Duka Duka ndị niile na-eme sel ebe a na-etu Master Duka Duka Master Duka Duka ọnụ gbara ụka meshipụghị ọnụ gbara ụka na-echefe a na-etogo Master Duka Duka ọlọkọ ka ha nwere ọhịa eji na ha lọkọ ọgụ o yes ndị uwe ojii nwere lọkụ ha werekwanụ lọkụ ọgụ gị nọrọ n'ime polisi ịka nwere ọnụ ikwu okwu a na-etogo Master Duka Duka ha Master gịnị ka idukatara ele ihe idukatara na abala abụọ nkịtị ichile na kọlọgụ pụọ banye gabi ndigo ihe na-acha ugbo asị nọjiri nga ahụ nụrụ 1 week mgbe ahụ gị chazie gị chi uhie ya gbanwe oge n'anya ebe na-aga eri adụ onwe gị ọdụ ị ga-ekwu nwa okwu kwuo ya without igoro spomporiasa abụ ọma na azịza ndị polisi ndị uwe ojii nwere lọkụ nke hapụ egbubipụla ahụ gị ya emeni ya buribrieti ọkwa ya isi ajọla gị oyi maka ha nweziri egbe eche m isi ndị ọcha ebigirego rafụl eche m masị ebigire gị mashin gọn takwando ibu wọdị ya ga nga just gaa kelebe Chineke na ụdị obi Chineke nyere don m jiri gaga yebe ya biko ya anabata wee kwetasị ka akpọhapụta gị omega emega kposi obi ịkara ịnọ nga ya gbanwe oge n'anya isi kelee onye enweghị ikwuru ugbu a isisi kelee onye isisi kelee Chineke ka o kelee onye ugbu a ka m ghọtara lido unu na-azụ m n'isi ugbu a ka o loro m anya aka dọnụ dị na sel m nọ n'ime ya ọ bụ placenta ya na ya ọ wụ eriri afọ ya ọwụ nọpụta ka aka ọ dị ya ihe nọ nga ahụ ọwụ ele ahịa ọwụ lega hand ọwụ mkpụrụ ụkwụ ya ka etigiri n'ime nga ahụ ele onye ọ ga-awụ gbadala m onye ọ ga-awụ n'ụwa ya ụdị ihe imere ga-eme hapi ifatu ka ka dị mma n'ọnụ ụlọ polisi ụlọ nga ọ wụrụ ụdị m ka ị kọrọ onye na-arụrụ m ọrụ na sat kọọ ihe kọọ nwatakịrị ya gara ịnwụ ebe ị kara ịnweta onwe gị ọnwụ na Kuje prison na Abuja ebe ka ị kara ịnọ ote mgbe ahụ ya gbahụ onye gị isi na Duka Duka ba ịga prison gị nweta mkpasa hapụrụ gị ị na-egbu dat injinia ọnwụ na imege emege gbuo dat boy ịmanụ nsogbu ịkara itige dọnụ n'ime ele onye ọ ga-awụrụ ya hapụ ime ihe o mere gị nọ nga gụgọsị ọnụ mmiri akọsị ya wụrụ ndị polisi ka ọ gara aga kpọrọ m ọ na-akpọrọ gị ndị ya wụrụ ndị polisi ọ gara kpọrọ m ọ na-akpọrọ gị kedu ebe na ọkpọrọ m ndị otu ya ọ gara chọọ ndị otu ya kpọrọ m hapụ ndị polisi wepụ okwu ndị polisi n'okwu a ya ga-akpọrọ m ndị polisi ọ bụrụ ihe ọma niile mere don ọ bụrụ ihe ọma niile mere don niile mere don iwu Duka Duka na-ebe akwa don ebe ị gaje 2 days rikwago otu ịkarị ka ugbo ị gaje ugbo akwa 1 year ka ị ga-anọ ka ugbo ị gaje ịkarị ka aghalala iwukwala nwatakịrị na-agwa ibi ya na-eto afọ o ji ọsọ agbakwuru ọgụ wụkwa ọnwụ ekwukwele m ga mgbekwa ala nna m nụrụkwa olu m nwụrụkwa onye ga-asị na na-emere m gị ihe ọjọọ ego m spendịrị iji gbapụta gị ngugbo eji ya atụ otu ụtụ na otu berial ụzọ wụsa anụ vile ihe na-anọ nga atụ ụtụ berial ị gara aga ihe gara mụọra m Duka Duka ngwa ole gara gị kọ ọ bụ ibe gị na-efe ego nga ụlapụta na-efe ego ha na-eto ha oji ego eme ọgọ keke iji oji ọgbọ eme ọgọ ị ga-akọrọ ọnwụ gaba ka ugbo ị ga-aga ụgba mee ha n'ụgba m riri oke eto awụrụ ugwu awụsa m ga-ebe aha ka m na ndị ugwu atarawagoro idiot n'ịga ntị a si ebe a pụta kịta bịa ka mụ na gị kwuo nwanne kịta maka aga m eji aka kwatuo oge taa ma ọ bụ na ị pụtara kịta pụta ebe a
ọ masị gị kpọchie ebe n'ụzọ eluigwe a ọ masị gị kpọchie ya ka n'ụzọ eluigwe a m ga-akwatu ya m ga-akwatu ya onye na-arachi na geeti onye ọzọ ele onye na-esizi ya na geeti onye ọzọ Therefor senior brother wepụ ọnụ n'okwu a etinyezila n'okwu m niile a wepụ ọnụ n'okwu a eleta m ga-esi ewepụ ọnụ ịkarị ka eleta m ga-esi ewepụ ọnụ n'okwu na nwata ibe gị rụrụ n'ụlọ gị bịa ngụngụ oyirigo karata ịbịa ga na-eme fufufufufufu ịṅụrụ ka yọwara na-agbagọwa unu na-enunugu dọmpesalam n'ime ife onye megoro n'ụwa o mere enu onye emego m ezigbote ife ọjọọ a n'ihi ka ewepụrụ m ọnụ n'okwu a n'ịmakwa mgbe ọ bụ na onye a na-agagharị a ebe ọ bụ na onye a na-aga na ana m esogharị ya n'azụ a na ana m esogharị ya na-arịrị ya bodyguard ya na-eprotect ya emesịa onye elus guide ya ma ele ihe ole jigide eluziga ndego ọ bụgo imere nwa gị tọrọ kọba lekwa anya Collins awụdịkwa onye ga-eje ebidokwula ọgụ ị na-agide alụ gbuli o gị na Collins mmadụkwa ngwa o ruru ọnụ na-abụ Collins kpọchikwa gị na nga ọzọ ụkwụ m aka m leg to my hand to not to come to stand agwakwala gị ya ụkwụ m enwesị ike ịbịa na polisi ahụ na mbịara bịa ịgbapụta gị ya dụdụ onwe gị ọdụ anya wee gbaba onipansi a n'ikwuru gị nkịta n'isirema mbịa enwesị m ike ịbịa na polisi bụ ịbịa elu gị n'igege ntị a adịwa m ege ntị egechene m ntị kamgbe ị gbara n'oge anyị ga-ege ntị echiene m ga-ege m ego onye kwutu m monito ha dụtụ ge ntị ga-ezie ntị ka m gwa gị na nke ikpeazụ a na ọkwa imepere ọnụ gị wee kwuo kịta si na ọ bụ na ọ kpọchie m na nke ikpeazụ a na ịma mbịa adị m abịa gezie ntị a abịakwana achọ m ka ị bịazie kịta achọ m ka ị gbatara m ọsọ enyemaka agbatarala m ọsọ enyemaka rapụzie m a na ọkwa ịna-ege ntị a mana ọkwa ịfụ dọna ọ bụ na nweta ya maka Chineke nna na-aga m asụ isi n'ala ọ mara ife ji wekpọ Master Duka Duka ọnụ na-ekwuru ndị Igbo na chinko a ofu nwoke na-eji aka akọpụ mmadụ anya Master Duka Duka lekwa anya m agwago ojikwa ọsọ agbakwuru ọgụ amadụkwasị ọgụ bụ ọnwụ ana ha ekwu igba ya na-efe gị efe na ntị gị na-eme isi ka ụkpala mmiri na-eme ote ịkarị ka ngwa bịa ka ịla bịa nna m rapụ maka na onye akpọsọla m iwu a ndị na-enwe ego ha na-aka eko ote ego don't money to pocket okuko nke onye na-enwe ego ha na-eko too much ngaila emecha ka esetụlụ ihe awụ ihe na-eji nwayọ esi ito down talk to one mana abụọ sa anyị nụrụ ọdụ akpa ya akpa mụrụta oge sarị ịnụkwa ama m so mewala gị obi ngwa ndo hapụ ya nwanne m ọ nwanne gị na-agwagokwa hapụ ya agala ebe ezinụ ga adịdị m ibe akwa biko agala ebe gawadalaila emecha hapụ ya na nwanne m ọkwa m na-agwagwa okwu senior brother talk to me to talk to you o nga hapụ ya ama o wutele gị ihe mere ndị mkpa jiri yewe 36 oge na-achịchịta elu ọwụ dangerous mana kwichete na ụmụ Master Duka Duka ihu Master Tigo ma tiri enweghị ihe na-ada eti otu ọkpọ na-eti ala nwanne m nwoke ukwu onye ọcha m ngwa kone m ko Duka Duka ngwa kone m ndị ego ha kparawa onye uko ka gị nwe kone m awụ ihe iwu nna m ihe na-akụ na-akwụ kụọ nga to be to house to go to home ọ dị mma nwanne m nwoke biko ihe m bịara ihe ugbu a kwute m si bịa kembụ ihe ọbụla mere nụ biko ka anyị wụfee ya azụ ka anyị mee akị ka awụrụ ya awụ biko ka anyị wefee ihe niile wee ihe ọwụ ihe na-enye anyị emere anyị ji ka ọ gaa let it to pass biko nna m biko ka m gwakwa gị nke bụ eziokwu nwa a nwechaa lọkụ n'ụwa ya o nwere lọkụ na ma nọ n'ụlọ aka ama ịkụziere ihe ọma nchefunata n'ụwa ya biko aka akụzina nkụzi anyị na-akụziri anyị n'ụlọ nzukọ nkụzi okwukwe ihe ọbụla anyị ga-akụziri mmadụ ya wụrụ ụzọ eziokwu na ndụ ya wụrụ ụzọ punishment ọdịdị mma biko nna m aka akụzina biko kwete maka ihe m anyị ka wụkwa ụmụnne biko anụgo m ihe na-ekwu Chief mana gị kwentị ị ga-adọlụ m nwa aka na ntị ị ga-adọlụ m ya gịnị aka na ntị ọzọ emezie ka a na-agụ mmadụ n'afọ eziokwu thank you ịgbalịala Don Collins oke nwa Chief m oke nwa ewekwana m iwe na nwere ihe
Keme wete. Oga ki imru gbe ejule ma fo. I am gbele full. Enokwa. So badro. Adanne biko. Sorum kitab tupu ihe mebie. Biko. Soro gị gawa ebe. Ịkparịchala m. Ịkparịcha m gị gbara tuko. Adanne soro gị gawa ebe. Adanne. Ọ na inwe dị obi mgbagharụ. Inwe ike ịgbagharụ nwu mmadụ. O kwesịkpụrụgo m ya ọ ga-esi gị biko gị gbagharụ m na ihe mere ama mmezi ọzọ. Biko nne biko soro m kịta ka anyị. Emetụzina m aka. Hei nna anyị ahịa Chukwu na-ebiago. Nna anyị agwọ nọ n'akịrịka. Nna anyị nsogbu dịkwa. Chief ị ma na afụrụ m ịkarịka ebe ọ nọ na-eche dọ n'aka mgba ebe ọ nọ na-eti aka ọgụ eziokwu na-echere dọ n'aka mgba ebe ka o ruru ya na dọ Hey! Ike gwụrụ ike. Kedu ihe ga-akpọ ihe nke a? Metụ maka ọgụnụ. Nna anyị biko ka anyị jeje mara. Ọwụ naanị ga-azọpụta rescue ọmụ ga-rescue karịka. Bịa. Adozi n'ime etu a. Bịa ịkpasu imeji salam oyi. Nke na-adọ m etu a. Ihe inwekwara ihe n'anya gị. Inwekwara ihe na ndụ gị. Ị chọrọ igbu onwe gị. Ị na-aga atụrụ dọn ọgụ. Ele ngo rule gị na dọn. Nwa okorobịa ị gara aga tụọra dọn ịma so oshi na ebe oshi na ebe ishi awụdo otu. Na ihe ọ na-eri ebe oshi ga na ihe ị na-eri awụdo otu. Gị ga na-atụrụ ya ọgụ. Onye ji egbe na onye ji aka. Ọwa otu. Onye ji egbe na onye ji aka woto na-agbagbogo gị kọrachi gị gịnị. Ị ṅụrụ ka anyị wụ n'Enugu. Don't be selling. N'ige ntị a na-enwe ife nchimeke ịghọta ka ife iji wee bụrụ ọgbachi wee nyere m a Iwe ọgbachinyere onwe gị. ka ife me na-eme arapụ ka mme ife dị m n'obi a ka mme ife m chọrọ ime a mgbe ọbụla m pụta ka mme ife tụ a itinye ọnụ ọgbachi a Ihere gị na-eme m. n'ịga ntị a n'ịga arapụ m etu a m na-agwa kịta ka m kụọ ya ezigbote ife a tisasịa ya anya kụwapụ ya anya Otu Igba Johnson ke nọ n'Enugu steeti ị ga-etiwapụ ya anya ma ya nwachiri gị tikpuo gị n'ime nga somebody ịmawụ naanị ya single handedly nwụrụ na gote ka nwa si ti gị na keji gị na ha nga ahụ 2 day nwoke ajidese gị nwaanyị ajidese gị eweziga na ọmụnwa bụ onye nwere egwu Chineke ndị polisi hụ m ote ha ozugbo ha hụrụ m ha nwee precaution na ndụ ha ozugbo ndị polisi hụrụ m ha na-efere m aka a na-etu m aha esere n'elu ego m chọburu ịza gị gịta aha m tụọ ya n'ala eweziga m ị na-apụta gị lecha anya onye ịma tigiri gị na polisi ọwụ onye gara aga na-atụrụ ọgụ ashememene gị na ndụ dị ajụjụ onwe gị ọdụ akparịla m n'obodo a stop the embarrassing me to this village ọ dịdụkwa mma o kwụsị ime m embarrassment o akparịla m n'obodo nụ chekwe hei Chineke na ugbu a ka isi lodo cherekwe ibido ahụ n'uwe abụọ ma na azịza gị ibido ahụ na yọrọ poso mpụrụ ya sam senior brother a ga-aka ya duka senior brother akpụ ọnọ ya ọ gwụla ihe ijiri lo o nwere ihe ọzọ nwoke hi mbụ uku oge isikwere nga lohia kọrọs gị niile agbafuo gị n'ọnụ gị kwuo okwu ka mmadụ anya edo ogwu nhụtụ isi nga na-amapụrụ kpọfkpọf ebutere ngo rudu 2 awa pịam gị ṅụrịa ya ṅụọ mmiri ya taa kọpụ kelie amamsị ga-alaghachi ha azụ ashememerngo ashemgo dị mbita dị n'obi n'ịga ege ntị a ife mere o ji wee nwee ikikere ime ụdị ife a imetenwu Master Duka Duka ife a bụ maka ọkpọ ndị polisi a n'ịga ege ntị a akwadoro m ọfụma na nke ikpeazụ a ụdị nkwado nkwadoro adịrọ mma na ị na-ege ntị a jekwe ka ije jụọ injinia etu m na-esi wee kwata ya akụwapụrụ m ya anya kụwapụ ya ọnụ a mee ka shọ na m tirisiri ya anya n'ịga ege ntị a eji Duka Duka wee tie ife a tisie ife wete Duka Duka bịa were tai chi yuzucha tai chi bịa were kung fu kụwapụ ya anya bịa were ze nke m wetara na nke ikpeazụ a ka m ji wee kụwapụ ya anya na-eme ife na-akpọ ya chọmfọ ntọ ị ga-eji ma chọmfọ nya ọ bụrụ sọ kọmfọ ntọ nwa mgbe nta anyị ga-agbakọ n'obodo a mego kọmfọ nya ọ bụrụ kọmfọ anyị ga-ahụ kọmfọ anyị were filomila
mee gị ntọ ya afọ gị n'anya maka na ihu na-ejiri gị n'anya injinia nwatakịrị na-eri akpụ na-ahụ durie nwa obere injinia ka ị gidere kọọ ihe gị kpere ike na ịkọla mmadụ ihe ọ mgbe ị kọla Don Collins ihe wee nwa okorobịa ibe gị isi esi ya nwachi esi unu pịrị ya n'aka n'ọkpụkpọ mma nke anyị ga-ama na iwu nwoke ma iwu nwaanyị. N'ịga ntị a senior brother maka Chineke nna na ị ga-ata ọchịcha ntụ ọchịcha gị taa n'ọhịa na ị ga-afụwa anya kịta ị ga-afụwa imi kịta were maka were kwapụ gị anya gị kụwa m anya m taa gị ka amụsụ na ọkụ osete kịta gasete nwere ihe ga-eme m ndị gị na-anyụ si na ịma nọ nkịtị ka nna gba gị ebe a inwe si ike ịnyụ si iwepụla daful na ịma nọ maka mụa ka eji enye gị respect na village a ekwe gị ị gafee a asị na ịnwe ndị Master Duka Duka onye ọnụ na-ekwuru ndị Igbo na chinko a ịnwụ mkparị nyere m na vileji a maka gị ka m ji kamgbe m gbara pụta n'obodo m enwebeghị onye nọkọtara tọọ m aka ọjọọ ma onye m mkparị mana ụka mgbe ị bara bata mkparị ezuole ifeata amụ kparịariti akparịala ha m ihe m nwewo kparịariti akparịala m na-atakwa ọchịcha eze gwụsịkwa gị n'ọnụ idiot gịnị ga-eseti ihe na-eseti ya seti ya nkịta na-agba ụja na-ada ata anụ ụmụazị ibe gị eji ndụ ha na-eme ihe gụna nwoge enwedị ihe were mma ya ọ gwụla sọsọ mgbọla gị na-ekeli ka utu ekeli ị ga-afụ anya anya ịda afụ gị na nwa gị ịfụ gị dị n'etu ọfụrụ nkịta igba gị ịfụ ala ili respect m na-enye gị n'ebe a bụ na ọ maka ịbụ my senior brother akụkọ bịa ọ bụrụ onye ọsọ kịta eme m mmadụ ife ebe a ị na-atịgụtụ pụọrọ m n'ime ụlọ m ọwụrụ m na-achọ m ịba n'ime a n'ime ka i sikwere pụta mbọsị a gị na-achọ ịba ha n'ime ọzọ pụọla m biko mkpa ị na-achọ m mepee ụzọ kịta ka m gba gị nkịtị a ofu mbọsị adụwapụ gị anya All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.